Welcome to 2024 Ozo Ekwulobia Akpo Achrikwa, a special festival in Igbo tradition that ushers in the new yam into the markets. You know, like we all know, yam is a very special it's a very special seed in Igbo tradition, and before it can be introduced into the market, there used to be a special festival, and that is what the Ozo Society have gathered today to celebrate the Akpo Achrikwa celebration, to usher in the new yam into the market, which prepares the community for what we call the New Yam Festival itself, which is the festival of the New Yam, the festival of Thanksgiving to the gods of the land for giving the community a bounty harvest. So as we can see, we are still in the process of arrivals, and we can see some titled men, you know, coming out, gathering stage by stage. We will take you through the process, through the whole celebration, through the whole ritual as it's meant to be. Na yukwa ekene gị n'ụdị pụrụ iche. Biko kwa kene ọha obodo ife agbakọlụ n'ụbọchị taata ime. Biko ife mere n'ụbọ ife anyị gbakọrọ taata bụ omenafọ anyị. Anyị na-eme ibe ji taata. So na Ekwulobia be anyị dịka omenala siri dị. Agba ha na-ada ozu izu na-abụ akpọ ji na eke. Ebe ndụ sizi vuru ji ọhụụ ọba abịa na-eke na-ere ma eme ha ibe a niile anyị na-ekwukịta arụ. Onweghị ibe ji eme mmadụ ebufute ji ọhụụ na eke be anyị. So anyị eme ibe na-ahụ anyị, ibe ubi ka anyị na-ewepụta na eke tata. Ewepụtazi ya tata ka ndị nweziri ji eburu ji ọhụrụ eburu ya abịa be anyị. Ọnya ka anyị na-eme tata. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ọfọ ị nwere ịgọlụ ndị Ekwulobia niile n'ụbọchị tata? Ọfọ na-agọrọfa biko Chineke nna ọha ya ka ọ dị n'aka. Ele mgbe anyị na-ayọ onye soro mekwa nke ahụrụ ya sorokwa mmebe nke ahụ na-abịanụ. So ọ ga-adọrọ Ekwulobia mma. Duru onye isi nze Ekwulobia, durukwu anyị nwe ọ na-achị. So ọ ekpere nna ekpere fa. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ife etulu gị? Ichie onye ụgwọ nụcha ọgụ. Ichie onye ụgwọ nụcha ọgụ, anyị ekene. Oji nwamba. Oji nwamba.
Ina ni funi ina ne be baba Achilekwa Nze siwa de sasa. Yawa kai no be sasa. Ina ni kuzenda hanga rono na chile ka safenti ka sileke. Oba sa ho ti ni mu. Esi patrende amo ko yamo ko. Ena kona tani sisata. So, as the event proceeds, we'll be giving you updates. We are still in the process of the arrival of this and also. Call me back. Anabeze mwa Nze Ekwulobia agbakọkwa n'ụtụtụ a iji kwado mmemme Akpo Achrikwa baji eme ka ụmụ ogbenye tukwu ume. Akpo Achrikwa nke taa nke onye isi nze anyị Bernard isi nze Bernard Eze Ugbaja na ndị isi nze niile nọ na Ekwulobia pacha niile zuru ebe a na ndị nkwadobe ma ndị executive ma ndị Ekwulobia ga-abịa ịkwado ije mama isi nze na ndị otu ọ ga-emepụrụ anyị ụzọ
I went a mama, I buy or that. A good fun. I only can. I am tired. Oh, man. Well, I remember some get that. I don't need you. I will like I never. A grab a caramon. A caramon. A caramon. Achano. Nah, I do not. I don't know what I know. I can again, no one to go to our Nikayo. I should have gone now, not in my name. I've been doing a digger. Oh, man, I didn't want. Oh, my bend. Oh, my brother, and Akpo Achrikwa. I would name a group of Aboriginal, Bama, Aboriginal. May you go. I got boy Yagoana, up and I meta. Not I never. Chicken Kawa, and I've been like a Macaricha. Chinagaina, you're because Merham Mad, Evil Tam Mad. I'm a bad guy, I Jena. Not Chinagaina, you're not so a Buma, not Chonga, and one. The minister man, Jacket Sabon, and Java. Not our name, Robin. When you put a copper, I put a copper. When you're not surprised, I would have do that. So, the guy I just put my I can have a candle that will hand you over and do chase hand drive. Oh, you want to make what I call. She I know I took a better jacket, I just found some good guy. It's not a surprise to go in my as a man and Akpo I Achrikwa Nze. When I saw Ekwulobia garden, Obonye so Yadona. Oh, na be ko ja ato. So asmo ukwonyo na jiri bia kana. Nke ọ ga-ejija ga-aka mma. Anakwa na ma chief na mgbe olu ko boku ajawa. Ai ruo na ogbo. Na ogbo ezumezu ai agawa nke na ka nwa element ka ai na-eme. Asụ Chineke nna bịa were ebe na afọ magozi ọjị ka ai wa ya tata ndọla ike na Jesus Christ bụ onye nwa. Ọjị bụ okoro ịnọ. Ekwulobia kwenu? Yeah. Nze Ekwulobia kwenu? Yeah. Ekwe meja ha wonu na ala. Ekwulobia unu jano. Ana masuna onye obuna suna Akpo Achrikwa na ana emeta. Aga odo na Nigeria. Aga odo ebe niile. Chineke mebele ai so na aja gba efuzo duko no mena na Ekwulobia tukwere do. Ka ndu mo ogbe jego weteji were nakane were support ba ibe na ana eme.
ya ka anyị jiri bịa taa Ekwulobia abịaghị ha hụ unu ahịze unu ka unu melitere ewerekwuo na a na-eje eme ya ma mkpa Achịlikwa taa ọ bụghị ya nwoke na-achị achị biko ya mgbachibe obodo nakwa afọ a ogwukwe onye so agụ na-erukwa ebe ya ọkwa asị ka ọ na-ere mana ana m agwa Naijiria gbabikwa asaa papa igbo iri ka ọdụ ka anyị ghara ịgụ ndụ mmadụ ọchị ka dị na-awa na-asụ ọdụ mmadụ echizi na-agụ agwa mmadụ ibe ya ọjọ mkpere onwe ya mụsụ biko na Ekwulobia anyị ji atọ ọjị na ọzụọ mkpụrụ obi anyị ewere kwuo ya jee kwuo na ekene medo ome onye ọbụla kọrọ ji ji egwute ji dị mma ụlọ anyị na ibe ọma ji emere anyị ka anyị fere ibe anyị ji ate na Kraịst Jizọs bụ onye nwe anyị ọjị maka ọ na-eto ose ka nji n'aka ose anaghị eji iji ibe ibe ọgba n'ụlọ ibe na-agba ndị akịrịtị onye nwanyị ndị isi nze ga-ebu ụzọ ndị executive na-eso general na-esozi n'azụ ndị executive biko ibe niile ga-ada ọdarị ịbụọ ka anyị ga-akwụ wee na-aga yes ọ bụla anọsi ebe a kasị ọjị ewee binye gawazie njem ebe a na-eje ịbụọ emesịa a ga-ejekwebe onye isi nze n'ụmụchi a ebe a ka ya ahụ wee kpata mkpọ yes ọ ka ọ dị ọkụ si mee tata bụ tata Akpo Achrikwa Ekwulobia na-eme taa ebue na anaghị ahụ ahịa ibe ọma na-agụrụ onwe ibe ọjọọ abịa kụkwuo ọnụ mana ibe ọma na-enyere ọnụ onye ọ ya dị anyị mara aha Jizọs
Oh, na que esse, Gonna. We're still on with the procession. Right now, make it the center of the market square, where the final ritual on start. Like to pay attention and follow.
anọ onye isi nze betete kene Ekwulobia nwe ibe anyị na-emezi karịrị ya onye ọkọdị onye ji eruru Igbo dị egwuru ọkwa ọ bụ na ji iruo Igbo ikwuru Igbo o ruo nna ikwuru nna akwa onye isi nze ebetete ekelele Ekwulobia Nze Bernard Ugbaja eze Ugbaja o ji ekelekwana n'aha ụmụchiana ya onye isi nze ụmụchiana isi nze ụmụchiana kene Ekwulobia ụmụchiana kwenu ebetete kwenu o ji adụrụ unu niile mma n'aha Jizọs onye ụgwọ na ugwu ọgụ mgbe iji gbakarịcha ala ma kwụọ ụgwọ iji ọgba ihe ọnwụ ịgbakarịcha ala kwụọ ụgwọ iji ọnwụ mere ya Chukwu mere ere onye ụgwọ kene Ekwulobia na-aba agba maka ọgụ na-ereprezentị agba kene Ekwulobia agbakun oh Chineke anyị ize ka ọ gabere nke gwụrụ onye isi nze ụmụuchi kene Ekwulobia ụmụuchi kwenu ụmụuchi kachanụ Ekwulobia kwenu Ekwulobia kachanụ hola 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 na atakwenu hola na atakwenu kwenu Ekwulobia kene mo aye kene nola ogbo ezi agụrụ Ekwulobia kwenu ndọdere ke Ekwulobia ana anọ Ekwulobia n'ime dị mma kwenu ebetete kwezuonu isi nze nkọnọ ọnọ ya kedu Alhaji Sọ̀rọ̀ kwenu Ekwulobia kwenu Akịja kwezuonu Abogume iwe ọbara N'ọbara kwenu bienu n'ọrụ kachanụ Secretary General kene Ekwulobia akpọzuo n'ebe Ekwulobia kwenu Ekwulobia kwenu Ekwulobia kwezuonu onye isi nchụaja Oduagụ kene Ekwulobia Ekwulobia kwenu ụmụchiana kwenu ebetete kwezuonu ekele m unu biko wetenụ mmanya ngwa mee ome ọjị
No Marty. Biko ndị kọmitii nyere n'aka ka iwe na-aga aga. Ngwatuna nzu tụọ nzu. Nzu na-edo. Hey, a brother can have one. Nigeria can have one. I got to Punzu. Tuku mole brother Nzu. Tuku brother na America. I think that I got to know that one. Say good yeah. Obano, Aguhoza. Oh, you're true. Tata. Tuku okabe ama esa pụta ba. Otiji ọbụ ka eme yo pese eme na eme bi kwa agbo. Ada eme pangana ha agbo. Awesi nkara na meta to ga ha ya bịa. Anyị na-emeji aka na ya, anyị na-emeji ọkpa. Efu eme ndụ nna nna anyị meta dola anyị. Anyị wee na-eme. Awụsọ ya dịrị onye ọ na mma ahụ. Asị m anyị ga-acha ka ndụ enyi ha ejikọ onye. Maka ndụ nwa ọma. Unyi wee adị n'ihu. Wee na-atụkwu oke aba ma biko. I know brother that comes in. I know brother that comes in. That I will get that turn over second. That turn over Australia. That over Sabo. That over so far, Manzo. The Baba I need Badico. Was it a I am I don't know what to put now. I asked him because the candidate. I see Ivan and Mother, your mother, I don't know. When all the man pay a cow. I don't buy a book, I don't know why. I don't know why. I walk back on the way, I don't pull away. Why back on the way, I don't pull away. I can't go back in there. I have it. Okay, no more. You let the money. No, no, I couldn't walk. I'm going to go back. When I saw people. I don't believe I'm not there. Ask me what I'm going to do. Only my bed is Akpo Achrikwa Nze Ozo Society Ekwulobia na the center of the market. AGBALUO Ekwulobia ahịa eke. Ọ bụkwa na ya bụ eke Ekwulobia ka a nọrọ na-eme mmemme a na Okay. This is a better in a world of Ola. Obo. Eziago. Nkono. Iwo bara. Abogume.
Ihu ọbara. Don't listen to that. I want to use it. I know the same way, but I know the same. We don't do that. That's a bad. More than I know somebody, but that's somebody else. I bought him. I want to yes, yes, you're 40. Yes, you're 40. Yes, you're 40. Yes, you're 40. Everything. Ngwa eziwa ibitawa itinze kokoji ayakwa kwa n'iru ka isi eme onye isi nchụaja Chukwu galo ụwa ndị onye oje ka mma chiwa mgbe ya lepe ụlọ na-abịa ụgwọ narị atụ egwu ntụtụ mmiri a na-atụtụ egwu agbanwe dị izu agbarịa ya ọgụ nọ n'elu ụlọ na mgbọsọ ọba n'elu ụmụ ụka anyị wụsa n'elu ụlọ ụka awa ime ọdịnala ndị be anyị na-eme ọwụwa ọdịnala anyị na-eme ọya ka anyị ji nọdụ na-eke atata ọdịnala ihe gbasara ji ha sị m Chukwu okike ada ama biko Chukwu na ndị ala ji na-agbachitere ka atata onye ha ndị nwaanyị na-ahụ ọkụ onye ha ndị nwaanyị na-ahụ oyi anyị ọwụra riri elu ga-erite ndụ rite ibe akụ mara ebe a rite ibe enwe afọ ihe ọma ga na-eme n'ime ndụ anyị ndụ kọrọ anyị akọ unu ga-ekwute maka onye tuo rie wee na-asụ ọ ga-adụ onye ọbụla mma onye isi anyị ọ ga-adịrị ya mma dịkwazị ndị na-eso anyị n'azụ anyị na-ahụ mma azụ anyị na-eso asị m ọ ga-adịrị anyị niile mma dịkwazị ndị na-azụ abịa ndị jiji wee mere ka ihe a na-ele asị m unu ga-egote n'ọnụ ala unu batakọba anyị na unu eresikwa anyị n'ọnụ ala ya na-eri agụ akarị agụ orite ime anyị wee si biko ọgwa kọmpletọn ka a na-aya n'akụ maka nke na-abụ ata ọrụ ọzọ ka gọọmenti kwụsị n'akụ n'ụkọ ọdụ ndezi tata wee gara anyị wee na-asị biko ọgba agba ọgwọ mgbe igote ọbụla anya egote ọgba aka anyị na ejikwa oke mere na sabụjọ ya na ihe ọjị na anyị ji ebe ata ya na mkpụrụ ka ata ya n'igote ahụ ikede bụ n'anya udo na-aga n'ihu si n'abatụ na ndị aga amen. Adi mo ba ni se. Paul wo ba le yeso ku. Ye mere baba ya bu so. Ara ma ja wa be. Aye ma ni yeso ku. Aha. Eti ya woji. Bigo. Ye brother. Ezi na woji. Onye isi na-aja anyị ebe a o kwuchara ibe niile na anyị na-akpadoro ya aka na isi isi Ekwulobia anyị ekene anyị sọ ọ ga-adịrị anyị na mma ibe na ihe anyị na-eme tata ibe mpụ na egede na Ekwulobia ndị nna anyị mere mechacha ha ndị anyị obe echọkata ha dụkwa nwa anyị obe anyị na-asa anyị pụtara tata Chineke bịa nọnyere ibe a ga-eme tata ọ ibe omenala ogologo narị ka anyị na-ayọ na-aya a na-Ekwulobia ihe a na-eme adịghị mma ya bụrụ ọgọzọ na baa ụra aza a na-Ekwulobia onye kpụtọkwa ebe ya onye mebie ebe ya a na-Ekwulobia onye raba ya si ya ihi anyị sa aja bụ ozugbo ndụ ahịa ma agba n'ọnwụ asị m gatịba naghị ogori ahịa nchịta ji na-ewe m ikoro okwu nwa achọghị ihe ndị na-mma omezi omeji aka ntị aba na aka ji aba ahụ anyị bịara ebe a n'udo anyị ga-anyere n'udo anyị na-asa agụụ akarịka o nwere mgbe biko anyị ma mgbe eji eme maka aha agụụ ka mgbe anyị webutuo ya sika ime wee otu ndị na aga sika ime ya n'ụbọchị taa ya ka anyị na-eme ya Chineke bịa bọrọ azụ bịa tọrọ ọchị nta ka anyị ta kọrọ mkpụrụ obi ọsọ dịbụ onye nwe anyị biko ndị ka ji eme wetuwe n'aka ọjị ezi gbara ịnọ tụọ n'ugwu na-amị amị
Imite. Onye ụgwọ. Biko Ekwulobia anyị tụkwelu. Ele mgbe na afọ gara aga anyị nọ ebe na elu. Chineke anyị izego anọkọta anọkwu. Azụ m onye si ibe dị mmadụ adịghị ya mma ya were nsị na-akwụ aka. Aja agụrụ agwọ ka anyị nọ na ya. Ji owu ọbụ ọ pụtara eke onye sọ ka ka ya bịa taha ya ataha. Mana ji na akapụrụ akapụ. N'ụka ndị kwuru ekwu kwuru agụụ ka nkụ. Ndị agụụ ka nkụ ji akakwuole. Ibe ji agwa ya ụnụ onye ruo ya kọwakwa ji n'oge Jenụwarị February highest. Ndị na-enawụzi ndị ibe na-elu. Azụ m ma nwoke ma nwaanyị ma ada m inye ma ọ na-anọ ka anyị na-ebu ibe na ọ ga-adịrịkwu ma n'aha Jizọs. M wee na-azụ ụnụ ebe ndị agbaghị ibe a na-eme and onye agbaghị ibe a na-eme were na-ebe ibe a na-eme. Ibe na-Ekwulobia na-ebe taatọ agba bụ isi ya agba eme ha na-ada ozu anaghị eme ibe na-eme na agba eme na-ada ozu izu na-abọ taata and izu na-abọ taata ya ka Ekwulobia na-emezi Akpo Achrikwa taa. Azụ m na elu ji ewepụtara onye rie onye ha emeghị na-awụ ndị mba nweziri ji bafụ ya bịara eke ngara anyị emeghị ibe na onye bụrụ ji bịa ebe na-elu si mba bịa anyị ede anabata ya mana ere na anyị mere n'ibe taa ndị kọrọ ndị mba bụrụzie eji batara Ekwulobia amaghị elele ndị mba ndị ọbụla ji babụ ya bụrụ ya bịara ka Chineke were ebere n'afọ ma gọzie ọbịa ka anyị wa ya taa tụta ndụ na ahụ ike n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye m okoro ịnọ onye ụgwọ n'ugwu ọgụ. Onye ose. Okay, isi nze. ose. Ọ na-agbado ose. Biki ose emi. Ekwulobia kwenu. Ekwulobia ebetete kwenu. Ndumba kwenu. Ebetete kweswodo. Biko ọchị na ntị n'aka. Ana m asụ Chukwu nke kere Ekwulobia. Jee kpuchi ana. Jee agba. Jee vileji niile dị n'Ekwulobia ebe ije naanị ka anyị dị. Ana m asụ ọja dịrị unu niile mma. Onye kọrọ ji ji ekwute. Were na-asụ ụmụasị. Musu biko ndị mba nọ ka na bukwu n'Ekwulobia kọrọ ji onye ọbụla ji ekwute nke ruru eru. Echi onye ọbụla ji ekwute ji bịa lebe. Agụụ ka nkụ. Agwara m ndị Naijiria biko nwoke na-achị nụ biko eji ọma efu chi ibe olili dị. Mmadụ atụtụ ibe ọmụ ya ame. Mụ na-asụ biko nke ka nke anyị ma mụ Ekwulobia na-ekwu na bido tatụrụ anyị ejekwa atụtụ ibe abụọ anyị nwe onye ọbụla bakwa n'obi eji ekwute ji were kpekwaba ụmụazị. Aga m n'udo chikwa ogologo ndụ na ahụike ka onye ọbụla chere dị njọ ya tụme ya ka onye chere dị mma biko ya tụme ya masị udo chikwa sị na Kraịst Jizọs onye nwe ọjị mụ gbara n'ịnọ Onye agbalụsị ngere. Na-azụ ahịa n'aha Jizọs. Ọbara ibe na-agba ọbara ibe na-agba ibe na-agba ka ọ gbara a na-erikala onye Biko enye ekweji ọnụ. Ji bịara abịa na-ere ya ere.
Akpo Achrikwa Nze
biko obiajoku asemo aye mecha ni ba na emi ba ka o bijo ka no na we aye na biko abo zo keja kene hiri na keja ka wo zo ya ka asem biko abako onye tuo ni ma mecha ka na we ebe mete na o ja na o na biko ogwu awe na biko no de biko no de biko tata aje bi ebire abata ji na we na na onye ona ga eri eno ya wele ndụ oke ndụ na ahụ nke na ịfụnanya ga-aga na ya and ana m ahụkwa na-asị biko onye enweghị ya megide ya nwekwe onye ọrụ mmanụ obi ya rukwe ya aka onye ọrụ mmanụ obi ya jere ọrụ na-agbadata ikiri elu nwere ike a na-asọ na bugere ọdọ bugere ibe niile enwere asụta ta a na-eme ha na-emeta a na-eme kwa ahụ a na-eme ọla anyị ọzọ na-adụ nwoke ma dụrụ nwaanyị mma so ụmụ nwaanyị nọ n'etiti anyị ama ma ndị na-ere ji ọ mgbe ha kwuru ndị bawo anyị amara baabụ ebere ọjị n'aka were abịa ụmụ nwaanyị ndị na-ere ji ndị nọ ere ji ebe a ya gazie n'aha Jizọs biko ụmụ nwaanyị na-ere ji na-eke ibe dị mmadụ mma maazị uru ji azụta uru zụta unu eji azụtado ọhụm n'aha Jizọs daalụnụ Aha, oche. Biko, unu nwere nwoke iwe si eme, o nwere onye tụrụ fon ya, ọ bụrụ na ị chọrọ ịbịa m itinye chiama na ebe a, were kwa fonu gị. Ọ ya ka eji wuru nze. Onye zete, ya na iwe a na-eme onye zete ya na nke ekwememe. So onye fonu ya na-ewu, ọ bịa, ọ zata ọrụ ya were fonu ya.
Amigo, why can't I get there? Why can't I get Oh, because to go to Kabam, ask him, because one lady, I was on. I found him done. I didn't get even when you see them, what I get as a woman, when I tell you as a dog, as a people in the Because they were Lugina or Umuchiana. Agua. Dennis, Umuchi. Hola. ¿Ya? ¿Ya? No, you see. What do you know here? Not a black man. Okay. You are other woman. Ali, Loya boys. Taking their share as part of the ritual, as part of the festival, and this marks the official opening of introducing so from here now, everybody knows where the festival
considered to be the heart of here now, AGBALUO onye mba chọrọ ebe a na-eme ebe a bịa ma nye ụlọ 1,000. Any part of the section. Thank you in a special way for being part of this event. Following our channel. Thank you for watching. It's all about African culture, the African cultural renaissance, the events of African culture and festivals. That is what we are focused on our culture. Africa has a lot of and our focus is in Holland, the Ozo Society, which happens to be a custodian society that is and today we can see one of the world people as they perform the rites
Kene ISI NZE Ekwulobia n'ụzọ pụrụ iche ka ọ gwakene anyị ka obi mmemme na-aga n'ihu. Ịkọwapụta na-Ekwulobia okay. Wakene Ekwulobia ka obi dị gị n'ụbọchị taata. Ekwulobia kwenu. Ekwulobia kwenu. Ekwulobia kwenu betata kweswano. Na in fact aya jere ma Akpo Achrikwa ya natana. Obodo m mma. Mmiri ozo. Ndo plan ibe na ọ Chineke ka nje asụ Chukwu ji akwa abụ kwa mmiri atụ ọnụ na ana onwebe ibe mma nje ga anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ọfọ pụrụ iche na-agọla Ekwulobia n'ụbọchị taa? ọhụ na-agọla Ekwulobia bụ ibe je eme Nze Ekwulobia. Nze Ekwulobia nwoke owu na ibe ọma je na-emere ụnụ anọ n'ibe ọma je na-emere Nze Ekwulobia na ibe na ijere taa ya si oninicha Chineke je eme ebere onye ọbụla ọ na-egbu obu iwu bụ na ibe igbu obu je na-eme ya ebe ya mana onye ọdụ mma tata ibe ọma je eso ya na ruo be ya n'aha Jizọs. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Nna unu Emeka ọ bụ ISI NZE Ekwulobia kenelu ndị nze na ọzọ Ekwulobia bụ ndị jere Akpo Achrikwa welu na-egosi onye obi dị ya maka mmemme Akpo Achrikwa nke ụbọchị tata gara ọfụma. Onye ụbọchị weda si lube isi ife niile emere gaa ọfụma. Wana asị na ọ ya adịle Nze Ekwulobia mma n'ụtụtụ, dịrị ha mma n'ehihie, dịrị ha mma n'abalị, ọ ga-adịrị ha mma n'eke, dịrị ha mma n'orie, dịrị ha mma n'afọ. Dịka anyị na-aga n'ihu na-epromotu omenala ndị Igbo ndị dị mma n'ụdị pụrụ iche, a na-asị ka ọ dịle ndị Igbo niile mma n'ụdị pụrụ iche. Biko
And the honest way problem, who come again? That's my problem, Masana. I need that. When you see what the Lord in your every night, well, I know Casuma to my I thought I need I don't know when night. Because you make a when you're here, Ujiwayo, your woman, I asked for her. Now I'm a child, Akpo Achrikwa, and the wall. I've only Akpo na burial. But I keep on the people, John. When you're more like because I don't know. I want to be a guy. I got a young one committee who manager make you a tired of if I like my hero.
I'm all right for the white of the boy. Committee. But I'll do and the naked that would do what you live it. Ibuku, like a millionaire, ever has in sale to I want to go to a person, number 7, I chairman, I don't have chairman, and I can even a quick. But I'm going to know what those super. Yes, I am some like in Canada. So, my name is Charles, I should have oh, yeah, what I feel like a committee to go with a point of view. See, I have one board. Ah, the problem is, yeah, one, yeah, Casano. I do one, I can. Oh, you're very much, oh, you're very much, dear one. Akpo Achrikwa Nze. Who is this song about the dear man? What happened?
mana wọdị ka anyị na-anabata eze ndị Igbo anyị na-asị ya nnọọ isi nzapụ ka anyị na-ekele ka anyị na-enye ugwu na-adị adị ka ọnwa dị na-abụ ezi okwu dere onye ọrụ ga-adị n'oriri iru anyị taa aja eme omenala nke dị mma bụ omebe ndị nke ego ya aga n'udo nsogbu anyị ewe mana ị nọnyere anyị mesịa iwe tukwa ebe tụrụ anyị na-abụ onye isi nze nke anyị nọ ebe a nkịta anyị na-ekene ekene na-adị ihe ọbụla anyị ga-eweta ebe anyị ga-eri ọ ga-ada ya mma dozie ya mgbe ime onye anyị nsogbu na-adị Chineke wee na-ayọ n'ime ihe anyị mere taa onye ọrụ ga-anọdụbe na ọdịmma na-enwere nsogbu ọbụla na-asịra karịsịa ndị ebe tere aka dọkọra ma ndị ọrụ ndị ga-eru ube n'udo n'ọrụ n'udo anyị na-agba gbara agbata ụlọ ya na agaghị anọrị n'udo Chineke anyị ekele ha ekele na ime na-ebere ebe ọbaghị ebe ebe anyị maka ịhụ ihe ndị akarịsị na-asị onye isi dị anyị nọnyere ya Chineke bido na ibe akwụghị obere obe ka ọ bụ ma ọ kwụrụ bụrụ obe a nọnyere ya n'ihu na azụ n'akụ n'akụ ọ ga-eme nnukwu mgbe kumekuma nna chọrọ ya Chineke anyị wee na-efe anyị nọ n'isi ya ka anyị nọ n'isi anyị n'otu na Chineke biko ụbọchị a ka anyị ahụ n'ihu gaa nọnyere akwụ na mbata anyị n'aka ekwere ka anyị dabata ụzọ mbata dị ize ndụ ekwere ka anyị gbaba n'ihe mere ọrụ ọbụla kama kwuo ihe ha ga-emere ụbọchị taa ka ọ nwere izu nke gị na Chineke na mgbata nke gị na ka a ga-esi mesịa kedu gwa nata banyị n'ụzọ gị na nwe nsọ ka a gbara na ya ma nsọ gị n'aka Jizọs Kraịst na anyị na ihe ọjịja ihe na-ata Yoruba na-aka na ụzọ na-aka na anyị ji agbakọ uru akọsa ha mkpa ya ka anyị na-eme ugbu a n'ịgwa kasị mee ekpere osita aka ngozi mmezi ọchịcha ngozi ya ka anyị taa ya ekpecha ihe ọjọọ na ekpecha ihe ọjọọ anyị na onye ndị anyị na-akwụrụ ebe anyị kwuru kele mmiri jere ngozi ịkpọdozi ọmụ ka ihe mmụọ nka ịkpata na mana ngozi nke wee dole elu n'anya nke ekpere nna anyị na mkpa ya ka nwere ike mara si otu ọbara ndị tuba site onye nwe anyị ọjọ́ ti ìpalẹ̀ iná ọ́. Àbí ojú ni ìwúra rẹ̀. Ọkọ̀lẹ̀, àyè lè ṣe jẹ́ ẹ̀ka ìwọ́n ibi tẹ̀. Àbíkó Nze Ekwulobia anyị ga-adị Nze Ekwulobia anyị ga-adị ekekere ụwa Olisa bi n'igwe anyị ekelekwa gị ọ na-adị m mma mgbe ụfọdụ m gaa n'ibe nkịta be mụtawo nke mmadụ ụlọ na-anụ ibe ndị eme ego ọ tawuo ya sụkwa m na-ejekwa ụgwọ Akpo Achrikwa ibe anyị bịara taa adịrị ewu ime Akpo Achrikwa anya na anyị eme na-eto adịrị nata n'udo na-ayọkwa gị ma nke anyị na-eje n'ihu ma kọtụ anyị na-eje ma ibe niile ele na nke tado nchọtụ ele na nke nwanne enyi ya dị ka o ji na-ada ụmụ nke nwanne enyi ya bụ atọrọ maka na agbụ igwe ụfọdụ ụgbọ azụrụ na so asụrụ Chineke nna na Ekwulobia ma kọtụ anyị niile na-eje ma ihe niile ele na nke nwanne enyi ya dị ka o ji ada onye a jụrụ ya sị ya ma ha onye Agụlaeze Chukwu nọ ka nwa ya gara bọị na Lagos na Jos ya ruo otu ụbọchị ọ matara ego kpata ezigbo ego so draiva ya onye Awụsa sị ya ji ebute nna ya n'unu ka ọ mara ka ya nọ ya ji ebute nna ya ha na Ekwulobia ka ọ hụrụ unu enu ọjụba ya onye nwe unu enu na onye Awụsa asị ya Bansediba awa ama ha m afọ Bansediba na ya nwekwa ka ndị otu anyị ji na-asa mmadụ nọkịta ọ chakapụta n'ife ọma isi na ọdụ ya so ibere lọya jụkọtara ajụ esi ya ka ọ makwa ọma na keesi na enu nna m ekwuchiri ọnụ ya dụwa mgbe okoro ajawa so asụ m biko Ekwulobia anyị ga-adị
ife ọbụla anyị ga-eje na Ekwulobia ma ife na onye opposition anyị ya kwukwa ebe Seni bara mana ị na-agba akwụkwọ ịmụ anyị bụ ị na-agbara akwụkwọ isi nze anyị ga-adụ anyị ga-adụ Chineke were ebere na akpọmọdụ onye ọgwụ ji ga-abara eji enwe na polisi ya bụrụ na agwa ọgwụ jibere ndị mmadụ ala esi na-abịa emepe anyị bụ ike adị a na-akwụkwọ n'aka ebe a ebuọdụ ukwu dị na Abacha ose onye ofufe ọjị aka ha ọgwụ mmadụ oge agba ụmụuche arụ ose ọgba ihe ọ na-agba anyị na-ekele Ekwulobia na-enukwu ụmụ anyị ebe a ọrụ n'elu si ntakịta uru chere ya ka na-akpa Achrikwa ọ na-agba mma ejegede iwe jebe ahụ ọ na-agụkwa edo ịdụ n'ibe n'ụwaga ya ma ha n'ibe ahụ ọ dụkwadịrị isi kọnara onwe na aka bụghị isi biko na na-esolite n'ihe a na-eme gbọzie ejere kọtụ ọwụrụ ndị okwu na-ekwu na ndịrọ ha ọkụ tụrụ na ndị okwu na-ekwu esowa na ndị na-eme ihe mkpacha ya na-eme ihe mkpacha ya